ọ dị mma ndị be anyị hụ Igbo na-ekiri anyị n'ebe ọbụla nọ wee na-ekiri na mba ụwa. Ama m n'afọ na ọ bụ oke dibia ọzọ Chimereze chie ya weze kpọmkwem ka anyị nọ n'obi ya maka ụmụ ihe anyị na-anụgasị na ọ bụ anụta akara eze na ya ka eze ji achị obodo. Nke bụ eziokwu bụ na ụfọdụ na-ajụ ajụjụ dị iche iche. Anyị wee sị na anyị ga-abịa n'obi ya tata wee jụọ ya ụmụ ajụjụ a niile mara na ọ bụ eziokwu. Cheta na ọ bụ Kpakpando ka ị na-ekiri ya bụ ewere ozi gị ị ga-ezite ya n'akara ekwentị anyị ga-afụ ma ọ bụ na comment section anyị wetakwa ya dịka anyị si eweta ya abịa jụọ ọzọ n'onwe ya. O wee bụrụ ya bụ na anyị ga-abaghịzi kpọmkwem na ajụzi ọzọ anyị ekenekwa gị ọzọ. Ekenekwa m gị Igbo na-ege anyị tiri olu ya dịkwara nna niile na mma. Aka m bụkwa ọzọ Chimereze Chianyanweze na Ụgbọka na Kano East nke Enugu steeti. Ọ ma ọzọ ndị na-ekiri gị n'afọ gị na mba ụwa dị iche iche dịka makwa gị dịka oke dibia na-eweta ozi dị iche iche wee na-ajụ anyị wee na-asị onugba gịwa na ọ dịka ọzi ndị na-achị obodo ndị politicians ka unu na-alụkebere ọrụ ebe unu na-afụtakwa na a na-afụta na politicians na ọha debere ọkachasị ana Igbo otu ana Igbo si dị ugbu a. Gị ọ bụ eziokwu na ọzọ na ọ politicians ka ị na-alụrụ ọrụ? Kedu ihe butere nke ọ maka na ha ji ego? Ekene m gị ezi nwafọ Igbo. Ọ bụ ihe dị mma na ịbịalitere n'obi m tata dịka isi wee debe ọdụ mmiri okwu anụta akara eze bụ na eze gwọrọ anụmanụ. Onwe m anụgokwenu ya bụ ihe mụ ga-asịkwanụ na ọma bụ ihe ọma na mbụrụ onye ọdịnala bụrụ onye eziokwu na-agalụ mmụọ ozi ma sị gị na data information adịghị correct. Ọ dị correct to a certain degree and mụ ga-ekwula ọnụ m. Ọtụtụ senators na-abịa ebe a, ọtụtụ politicians olu ma ha chọrọ m ịkpọba afa na ọ bụ kpọba ogogo bụ ndị a na-alụrụ ọrụ. And dịka ọrụ anyị si were dị, ọ kwere onye maalụ n'osimiri na mmiri dị n'osimiri na-aga ekwulu osimiri. Ụfọdụ n'ime ha na-abịa ebe a na-abịa ebe a maka na nwunye ha enweghị ọmụmụ ka e nyere ha aka afụzie ka ha bata ọ dịka ọ bụ na ike niile a na-ebunye ha ka ha ji wee na-aga eme mpụ na awụwọ. Ụfọdụ n'ime ha na-abịa ebe a agbanyeghị ihe ọbụla ha na-eme si biko na ha na-alarụ n'ụlọ nke bụ abalị ndị mana ha na-enwe ofu mkpagbu na ọzọ a na-achọ iwepụ ndụ ha n'ike. Enwere ihe a ga-anatanwu n'ike dị n'ọdịnala ga-echekwa ndụ ha ka ihe ọbụla chọrọ ịbịa wepụ ha yara ịfụ ha. Na-agbakwara na ihe onyonyo ha dịka portrait or picture jụrụ ebe niile a na ha nwekwe ndị ilo ga-achọ ka e nwere picha ama were kpọgbuo ha na omeghachi ihe dị iche iche. Kedu ihe ọ ga-eme enye ha rie akpọọ ha ebe ọbụla akpọrọ ha maka ajọ ihe na ha ma abịa. Iwu a na-asị na anyị ga-azọ ndụ. Onye nwebekwutere gị ịmado ụmụ ụdị mkpa ị ga-azọ ya ndụ. Mana ihe m ga-asị gị na na-emeghe bụ dịka ọta elekshọn dị asị na enwere ọgwụ mụnwa bụ Chianyanweze na-ehibe ka o wee bụrụ na onye ezughị oke na mmadụ, onye na-atụ achị na mmadụ, onye na-eme ka ya nwee fọmfoju akpa ga-abịa ebupụ uche ndị ọla ọ bụrụ ya nwaba ajọ mmadụ ka e wuru ya bụ ọchịchị wee ganye ka ajọ ihe wee bebe. Ọ na-ebekwe m n'isi na-ebekwe m n'ụkwụ. Ịbịa n'ube m ịfụrụ ka ụzọ be m dị, ị ga-afụ na ụzọ be m na-enweghị dịka kotata ndị a, enweghị mmiri na-agba na kọmuniti a bụ nke m si na ya bụ na Ụgbọka. Enweghị ezigbo ihe ga-asị na ọya bụ gọọmenti prezensị dị ebe a. Agbanyeghị na ha na-abịa ebe a anyị na-eme ka anyị nwere ike ime ha kwechekwe nkwa na a ga-abịa mee. Oge ụfọdụ ga-afụ kpachikpachi ụzọ abịa mee ya nke a ma aga kama a ga-ewetara anyị ezigbo ọkụ ebe ike gagoli gị ụmụ sola eletrik 530,000 tinyechie ya a na-akụ aka. Mana enyekwara onye ama constituency project a na-akpụzi afọ ego ọ na-agba gị anya mmiri
onye ha nụ wee fụna alụ gasị na-abụ ihe a akpọrọ afa na-arụ ọrụzi in millions and billions. So ya doo anyị nwa anya ana m alụrụ politicians ọrụ mana unu malụ ngalaba m ji arụrụ ya ọrụ. Ụfọdụ n'ime ha bụ ndị bịara ebe a ọ bụ na ha nwere partial paralysis achọọlụ ha aja ndị nwe ike ma alụ anya itriti besochi etriti bịa ofu izu ụka ha enwere onwe ha zọbakwa ụkwụ n'ala. Ọbụbụ maka na obe politishan bịa wee gbara ọsọ enyemaka were bịa ọ na anyị ekwesịghị ịrụrụ ya ọrụ ndụ ga-eji wee fọkwa ọzọ na-eji wee lacha gị ọnụ na onyekwa anyị obere ezi ntụziaka. Oge anụ wee fụrụ nwanne anyị nwoke bụ Andy Uba bụ sinetọ ọ ka nwechelu mkpagbu a sị na ndị omekome gara wepụ ya na ndị ya na ya na-aga n'ụzọ egburu ọtụtụ. Ị ga-anụ na enwere fọma sinetọ Ishiru o kwuru okwu bụ onye Igbo amaghị m onye ọ bụ nke m ga-asị na mụ na-alụrụ ya ọrụ mana ọ bịa neneche ka eji wee mee ọ dị ọ gbara na pepa gavara o wee na-enye ndụmọdụ to ndị Naijiria na ikwu na ibe si na ọ ga-akakwa unu mma ka unu nwaga chọba African bulletproof na ị ga-afụ m ya 10,000 na ị ga-afụ m ya 50 okokoko ifugodi ya 500,000 wee gaa na ọ ka mma karịa na ihe nyere sinetọ aka ọkwa maka na o gotegbulu bulletproof car and ego bulletproof car anọ between 200 and something million. Kedu onye ogbenye ga-egotenwu ụdị ahụ maka ichekwa ndụ obodo adịgo ka ọ ga-echi wee dị ọ bụ na enwere ụdị ka ụdị ndị a anyị maalụ na ọ bụ gọọmenti ọfishal dịka onye polisi onye amị nevi bụ ndị na-eme ka ha echekwa obodo ha gbakọta anyị abasị biko na-ekwere ka ha chi wee nọ na a chọrọ ka e nyere ha aka ihe ọ ga-abụrụ ha n'ihe nọ bụ mee ka ha na-enwe nchekwa n'ọrụ a ha na-alụ. Ife ọ na-ama dị mma na ọ bụrụ na anyị echekwago ndị na-enyere anyị aka mana ọ bụzikwe na ha pụọ were emebe ihe ndị ọzọ ha bụ ike ji emebe aja ana ga-atụ ha maka na ome njọ ama erikwe ya. Ọnya ka m si ka m kwuo na ọka m kwụrụ ọnụ m na ana m arụkwa politishan ọrụ mana ọ bụ n'ụzọ ngachi ụta vootu. Ekene m unu. Ọ dị ma ọzọ daalụrụ nne maka na ọ na-abụ akọlụ egelu ajụjụ m ọzọ wee si bee na-ekwuzi ebe ịma na maka na ọ ya bụ iwe ndị mmadụ ji ajụ ụdị ajụjụ a na gị onwe gị na ọ na-abụ alụchakwalụ ha ọrụ ha ewekwara ike bụrụ ike na-eji ebute ego ịkwụna na ụzọ adịghị na be nke gị na ebube kwesịrị ịlụta ndị obodo adịghị elụta ahụ ya ka eji si ọnụ ekwesịghị onu ka na-agwọrọ ọgwụ mana nghọta ị na-ekwu bụ na ka esi hebe unu nọọ ndụ ka unu na-azọgodu na onye ọbụla bịara na nke gị bụ onye chọrọ ndụ na a ga-ebu ụzọ zọ ya ndụ. Ọ ya bụ nghọta nke m. Ọ dị ma ọzọ m chọrọ ịjụ bụ ọ bụ eziokwu ịkpọrọ African bulletproof kọwatụrụ anyị maka African bulletproof a because ụfọdụ adịghị ekwetị na ihe unu na-ekwu bụ eziokwu na-enwe ike igotawo African bulletproof 10,000 ọ bụ eziokwu gịnị bụ African bulletproof? Ekene m gị enwere ofu onye bịara ebe a arụ one ma one n'iji wee zaa ajụjụ a o wee jụọ mụ kedu ihe bụ na mmadụ nwere ike isi mụ n'ikuku pụọ nọ ihe a bụ akụkọ iro n'ọsọsọ na fim ka a na-afụ ya m wee sị ya na akụkọ ọ bụla ịfụrụ na fim mmadụ dị ndụ kọrọ ugboro nwere ebe ọ dị enwere ebe ọ na-eme so ọ bụrụ na mmadụ na-efu n'ikuku na mmadụ na-efu n'ikuku kama na ọ bụrụ na o mebeghị gị ya ha ama na ọ na o mebeghị mmadụ maka oge ụfọdụ enwere ike iwepụ mmadụ n'ụlọ be ya anyị efuru ya n'elu mana ị chọghị enyocha ya na kwatuo na ama niile ya afụzi onye ahụ emechiri ife onye ahụ n'ebe a na-ezikọ onyonyo ya ọ na-ata anụ n'afọ ize na bịa palọ. Ihe ị ga-achọ bụ ka ezi ebe o si wee pụọ ebe ọ bụ na agbachiri ogige dịka fens and o merụ na mgbanọbụ nọ n'abalị o wee bụrụ ya ọtụtụ osoro na chukwu adụrọ maka na ha enweghị ike ịfụ ya anya mana ka m gwa gị eziokwu ọ gwara Chineke bụ okike ọ gwara ya bụ ezigbo ezi ihe ha niile ọ gwara ya bụ mgbọrọgwụ ya maka ọgwụ. Ihe anyị nwa bụ nwa dibịa na-eme bụ ịchọpụta ihe ahụ o yibere eji azọ ndụ dị iche iche n'ogogo dị iche iche. Menụ ndị kwuru okwu ji wee sị gị na being a witch or a wizard na ihe o maintain
but the real thing how to abuse wealth. Come on to discover hidden principles and to command sin. Oh, by discovering these hidden principles and commanding sin, Melanie Jiburu native doctors or Kwani Dibia Bombe. Macadam, you can call native doctors or that balance, come on your church away, Fuya. Ofodo, when a branch of it, mystic. Upon I don't know what the young guy saying about debt. Uzom able and adept, Macanagu may know you, Maguire Nibo. So now that book with me, he can now afford to. Makamge akpe mana mu ama kwa hafa enwere ọtụtụ egbuchichela arụ nyechelu ha aka na ọ bụ ha na ije ọfọ enweghị onye imegide enweghị onye iworo ọbala ya enweghị onye imerụ ka maka na ịka ya na mmadụ bịara ewepụghị gbuo oge na enwere ihe ime na aja na n'ikuku na anyanwụ na agbala na oke osimiri eze nwanyị ama ekwe ụfọdụ apụtazi asị gị na ha ji baịbụl wọlụ mgbọ wepụtagodo baịbụl ahụ Dibia ka agba ya mgbọ ka ịfụ na baịbụl ahụ na mgbọ na-atụwa ya mana mmadụ nwere ike ịgwa gị ya maka gịnị na o ji ya wee na-atinye n'ekpere nke ya na-ekpe n'ụzọ ọchịchị bịara abịa ụzọ ekpere bịara abịa mere o ji wee dị ụtọ ahụ ụfọdụ na-ele eprọn si ka ị ga-ayili ya nọ ndị ụka na-enweghị ihe ọbụla ga-eme gị na agba gị egbe na ọma aba ebe oge mma na ọma aba maka na gịnị na ike mmụọ dị n'ihe ahụ ị na-egodu akpọrọ ya apron ụfọdụ bụ stika mana ha na onwe ha na-abịakwute anyị maka amaara ihe alụ enyeghị ihe olulu na gbuo enwezi ike mkposi ọ nwere ike ịkpọtụ ị na-arụ na ndị nke bụ ndị nchekwa ya na ya yi adago na bulletproof ka ọ nọ na ya mere o ji pụọ mana ihe nkezi oge ụfọdụ n'ime bulletproof ka ama ịba afọ ha ọ bụrụ na ha jizi ụkwụ wee gbanarị mgbọ ọ bụrụ na ụkwụ ihe eriri wee na-ekwu ọ bụrụ na nwa dibịa ọ maara ihe na omenala ọ na-alụ ọrụ na ọ na-alụ ọrụ ọ bụrụ ta ka o bido nwa onye ọcha ma nke a wee na-ezikụkọ iwu unu from them akpọ ya matrix mana enwere ike ịma akwụkwọ na enwere powers of the matrix bụ ihe nwere ike isi gị adept demigods akpọ ya so many names bụ ndị nwere the ability to bilocate a na-akpọ bilocation mmadụ idebe arụ ya na ngwuru ya ma banye mana ịpụta ifu nwa onye Igbo bụ onye bụ dibịa oyibo a were ya yiri egbe yiri udene wụọ udene wụọ anụ dị iche iche banye ọhịa ọ bụla alụ mana nwa onye ọcha wee wụọ ihe ọbụla si n'ikuku pụọ ọ ya ha abụ alụ so ịpụta na-ajụ mmadụ na bilocation ọ bụ eziokwu ọ bụrụ na ọ bụ n'eziokwu how come inventions maka na ihe na-akụzi different levels of inventions bụ ihe anya anaghị afụ bụ ndị nwe uche ihe ahụ agaji inye gị kụzielu gị ka ị ga-echi wee mee ya iwepụtazie ya na wee were akpaba nri kpọba ego ede ya afọ gị na onye dị ụta dị ụta wetara ihe a ọ bụrụ echiche gị ka icheketa wee mali ya enwere mmụọ nwe dị art mmụọ ahụ ka ị gakwuru na awolo nke o ji wee nọrọ bụ na awolo anụ arụ mmụọ ya bụ na ihe a na-akpọ African bulletproof ya bụ ọkwa odeshi ka ị na-ekwu onye ọ bụ o buru ibu ndị mmanya akpa ya maka na ọrụ a na-alụ dị n'aka n'aka enwe nke mma nwere nke m amarọ so abịa na ụwala nke ndị nchekwa ahụ enwe ndị nke enwe ike isi gị mee nke na ọ bụ ọkwa na-agba gị ube ụta mana enwe ndị na-alụ ya mana ndị enwe na-alụ ya dịka chairman Dibia na mpaghara nke m ebe a ihe anyị na-adị na-agwa ha bụ mee nke shọ na onye ọbụla ị na-alụrụ ihe a bụ nwa afọ kwọrụchi a na-eji ya na-alụ n'ọkwa ndị nchekwa ọbụla bụ ihe ị ga-arụrụ ọrụ a mekekwe shọ na ihe onyonyo ya dịka pichọ ya adị signature ya ga-adị fon nọmba ya ga-adị ọ ga-enyelu gị aplikeshọn o ji welu bịa chọ ka ị kaa ya arụ ọ ga-abụla enwe ka o ji welu suo obodo agamaji ihe abịa ijide gị na ọgịnwa bụ ihe na-arụ ụlọ ọrụ a na-emebi obodo iwepụta na ọkwa onye amị ka ịlụ ọrụ iwepụtakwa na ọkwa onye polisi ka ịlụ ọrụ iwepụta na evidence na ọkwa onye na-echekwa obodo dịka lokal gọọmenti chairman kanselọ na ọkwa ndị na-aga n'obodo ozi ka ị na-alụrụ ọrụ na ị na-alụkwala ihe ofe gị ọ dị mma ọzọ nke a wee butezie m na ajụjụ kpalitere okwu a ndị ụfọdụ ji ekuzi ihe a asị ebe ndị politishan ma na unu na-alụrụ ha ọrụ gịnị mere ha ji achụzi n'ogbugbu achụ ndị dibịa n'ebe niile si na ndị dibịa agaghị adị na unu na-agwọrọ ndị omekome ọgwụ na ihe ndị ọzọ ekene m gị ekenekwe Igbo na-ege anyị ntị n'olu nke bụ eziokwu dị n'ime ya bụ na mmanya dị ngwọ dị ọdụ ụtọ ka o si were dị
enwere ihe ọbụla mkpọrọ chịm n'ụkwụ ya na-abụ enweghị nke bụ mgbamgba ka a kpọrọ fake. So ọtụtụ n'ime ndị amamihe a nọrọ ọnụ dị na dibịa dị na mmụọ na-aganyere ya n'onu wee na-alụbizi ọrụ ama mmenụ na oge ụfọdụ na ha na-ama n'ọnya, maka na ịbụ dibịa abụ ọgwa na ịgwọrọ anwụ anwụ, maka na ịbụ ike ewelu nke a chụọ gị nara ewelu nke ọzọ were bịa. Mana ihe dibịa ji ehiri isi bụ ọfọ oji na ogwe oji, o wee bụrụ ya bụgodo ofu ihe eji wee na-achụ wee na-akarị bụ na njisi gị nọ maka amaghị ọrụ ụgbụ. Ọtụtụ ugbo ike mmụta na mgbọrọgwụ a na-eme ihe dị ụta dị ụta. Ịpụta nwoke bịakwutelu gị inye ya, nwaanyị bịakwutelu gị inye ya, ihe a amazi ndị ị na-enye, ma ha nwee ike pụta maka enweghị ike ime onye ochi na-esite na nne ya anya nke ị na-ama onye dị capable of evil banye n'ebe akwa oyi na-arụ. Ọ bịagwa gị n'ọkwa n'ichekwa ndụ n'ọkwa ụta ụta gị nwebụ ofeke kabata dibịa amabe ha aka nne gị na aka ekpe gị, ị ga n'ọrụ ha ọrụ echi ifu ka ndị ahụ na-akpọ gị afa n'ọ gị nwebụ onye merughị ihe dị ụta dị ụta. Ejirizie gị ama gọọmenti etiti a na-afụzi gị n'oge nwebụ nwa dibịa bụ ihe na-enyelu ndị omekome aka menụ na ha na-ekwe njide. Maka ọtụtụ oge ị ga na-anụ na-achọgọ ha rie nne gaa ebe niile dị iche iche ka eme ike jide ndị omekome a na ofu aja akpamara agwa na ọ bụ nke ọzọ eji wee mara ha n'obodo. Ị na-apụtazi enwere ha tinye ha na arụziko ha na nsogbu dịkwa ha emegerie apụtazi ama afọ ha. Oge ụfọdụ elu na-agbalụ ha ọgbarụ ha ewere ọkụ were na njem. So emechizie chọpụta ụdị dibịa na-alụ ụdị ọrụ a, ọ nsogbu ka ọ kwụrụ aka. Ndị gọọmenti ọbụla bụ ihe ọbụla nọ onye ọbụla nwere laịsensị a na-enye ya bụ laịsensị dibịa. Enwere ihe emerụ ka ị mata n'ọrụ ị na-alụ. Emekwe ka ị ma na gọọmenti ama akwụkwọ maka mmụọ a na-ada ekpekwa ikpe mmụọ, mana gị na onwe gị bụ onye na-arụ ya afọkwanụ na ị na-azọ ndụ gị na-ekwe usoro ọ ga-eji wee bụrụ ị na-eso gị na ha nọ n'udo. Mana ịlụbazikwe nke a mmegidebelu ha na gị na ha ga-emekwe nsogbu. Ana m agwa na igbo ifo mmadụ na-achụ mmụọ na ọ bụrụ ndụba anyị mmadụ one ka ihe ejikwa n'ọgwụ wee jide bụ gọọmenti ijide gị na-ejide na 1000 people or 1000 people bụ ihe na-alụ gọọmenti ọrụ. Ha nọ in thousands in millions. So ọ ga-abịakwa nwere ndị ọgwụ gị ejide nwere ndị ọgwụ gị ama ejide. Ya nwemere anyị ji agụ nwa dibịa ma gụrụla aka nne gị na aka ekpe gị ka ị ghara ịlụ ajọ ọrụ. Nọọ na ajọ ọrụ a bụ ihe ọ na-abụla akpọọ gị afọ na-enwe ajọ nsogbu. Ekene m unu. Ọ dị mma. Ọzọ bụ ihe butere okwu a anyị ji ekwu tata bụ ajụjụ ndị mmadụ na-ajụ. Ha si na ọkachasị ndị nkịtị si na ọ dị ka ihe mere ụfọdụ n'ime ha na-anaghị enwe ike iweta onuwa bụ ndị nnukwu dibịa maka ndị politishan a, maka na ego ọbụla unu kpọrọ afa na ha bụ ego una ihe unu, mana ha wabịa ha wabụ ndị opekata mpe na-agbasi mbọ ike n'ọkwa ya unu ji akpọrọ ndị politishan ego ka unu ga-eji kpọrọ ha ego mere na ha na-ajụzi ọ bụzi politishan sọsọ ka unu na-agwọ azọ ndụ ma ọ bụ na-enyere aka. Ekene m unu eze nwanne m nwoke, kene ndị ọma Igbo be anyị na-ege anyị ntị n'olu. Kebe eziokwu dị n'ime ya bụ maka na onwe m ka mma and onwe m ka a na-ekwu maka ya kịta. Enwere ike ọ bụghị anyị ga-emechi pụọ ilo ị ga-aba chọpụta na ọtụtụ ihe anụ wee ka fugodulu bụ dịka efi na ọba ịnyịnya na-abata kịta. Nwee nke dị ebe a nwere ndị nke dị na mpaghara ebe ọzọ ya na-adọta nri. Enweghị onye ọ bụ politishan bụ onye nwetara efi a. Ndị okike debere awele ha sị na ụbịam pụọ bụ ndị nkịtị na-abụ chọrọ ịgba mbọ. Ụfọdụ nọcha mba ofesi ha na-eweta ya maka na ihe ama ọnwa aja anị kịta ka eji alakwa gbawele aja anị eji aga Igbo. Ogogo m nọ ya kịta akara m agbalụ ndị mmadụ afa 2000 naira ka m ji agba afa. Anị 2000 naira agbakwa iwu bụ na onye ji ego ịbịa inweghị ego ịkata akwụkwọ oyiyi fresh leaf bịa Dibia. Maka gịnị? Ọ bụ mmụọ na-eri ego afa. Onye ego m ji eme ọjị egote mmanya m ji asa abụ ndị na-abịa nke m atụ n'ụzụ na odo. Iwee fụ na enyere ohere ma ndị nwe ego ma ndị enwere ego, mana nsogbu m na-enwe bụ na ịma aka na ọlụ anyị na-alụ mmadụ bịa rie nne ohere a na-enyerozi enwe ike onye chọrọ iri chi m
personally we can take maybe a month, 2 weeks, 3 weeks, 1 week. Or the Akobuna Nima, Apohoyampa, no, but ever on a name will go on there. Ego, Bupepa money. Eso no phone, yoga, Bonabona moon will he kick it, Masiki can make cheer. Mako all the what less. You have to sing all the what less, and when he get to a quantifier. Yeah, Akoko Nota, Jikrion, say your mother, say him a Pakoko. It was here when I was I never able Africa with the true value. Where gold, where diamond, where so many precious stones and minerals. Behave with Nijuelu, Demo Gogo, you have a behave and also. Obuzelu, Ego of Age Crayon, we say, gather through press, Buzihan Acho gold and mineral resources. So when you open up my Dibia now can have more. Man, here easy. And this paper money I have for or what less. So when you open a Jamaica paper money, we lay more Umia Otabulu, we are now for no one. So Buhego, Niaga, what happened? 19 Bulibu Hari and you have to attend to one person at a time. Go for that, I measure attend to people up to 70 a day, after something 50. Go for that, they may work in no 4 or 5 in Kpakpando. Then I get the more Gawage. Or to do another hotel 2-3 days. Eba can can make it go here, Luta, Kamano Hafa. But I can send the clip, the information I get about Hafa online. Ghana be too worried after the Hafa maybe in 1 week or 2. And then we work the I get you a Hafa. Or go out for money. And now roll for money. But can keep his yoke with the spiritual power and never sold. Kedu okwu mgbamume ga-enye ndị ọzọ na ndị m ga-enye ya bụ m ga-enye ndị na-ege anyị ntị n'onu bụ na dibia anyị nwaburu ibu and onye bịakwutere m abụọkwa iwu bụ na ichekete ifubere mụ na onye ama anyị enweghị ike ịga nwe ebe ọzọ maka na enweghị ike ọ bụla ihe gbanụgbanụ ka iji maka ya were bịa ya ha nọ n'ebe ị na-eche ofu onye ihe emebinere gị ọ bụla ofu ibu ahụ ka enwekwa ezi nghọta maka ọtụtụ dịka ọtụtụ jikwa na-ekwu emere ekwuru nkesa dịke politicians mana ndị ka asị na ha na-eme ụmụ ihe wayo na ọbụ yahoo dịka eji kpọọ ya ndị ụfọdụ kpọrọ fraudsters asịkwa na anyị na-arụ n'ọrụ ha ji ejide m onye ọcha eji eme nke a eziokwu dị n'ime ya bụ na ihe na-alụ ihe agba awele onye idebela awele bụ agam n'iru awele ada vitamin uge udo ahịa ị ga-azụ ihe awele na vitamin uge bụ na ịkwụba aka ọcha nọrụ n'ebe chi gị si gị nọrụ na ị ga-afụ ihe ị na-eri na ị ga-enweta agam n'iru against all odds unu dugoro 20 people wee na-azụ ofu ihe na chances are there that na ọ ga-abanye gị aka ụzọ ọ ga-eji wee banye gị aka bụ na enwezi mmụọ so gị wee na-azụ ya bụ ahịa mana ọ na-atọ anyị nwa bụ ụtọ bụ ndị bụ dibia debelu mmadụ awele na ọ bụ oke awele na ọ bụ awele nta na ọ bụ mgbugbo ego na ọ bụ kọlite editin na ọkwa na aja ka anyị na-achụ ọ bụghị anyị nwe na-eri aja ọ bụkwa na anyị bụ mmụọ na-aza ya bụ ekpele na ọ bụ ya bụ ọfọ mana onye ọdụ ole isi bụ ihe ọ ga-eme nọ na ihe anyị na-enye onwe anyị bụ ndụmọdụ anyị kpuchikwa na mitin bụ mala onye na-alụrụ ọrụ alụkwana nke ọjọọ ka ndị Igbo wee dị na mma mụ na onwe nke m na mpaghara Enugu steeti ebe a eso m wee bụrụ one of timbers and calibers ndị alụkwụsị n'ala Igbo ọ bụrụ na m na-alụ ajọ ọrụ agaghị m eso n'ụdị otu a chọrọ ka alụkwụsị n'ala Igbo na-emekwana ike m na ya bụ otu bụ alụkwụsị na-enwekwana ike m na-akụzikwu ya na alụkwụsị bụ ihe ọbụla bụ ihe ịgbagba alụ itekwa n'aka na ọ bụ asị ị ga-atụ n'ọnụ gị malụ na onye ọbụla mere arụ erighị ya n'oyiwe omenala kwuru ọ bụrụ na ọ kwụwa ụgwọ ya na ndụ a ọ ga-akwụ ya na ọnwụọ ọnwa ahụ bụ na adịghị ekwu ya ka ọ naluo n'ime mmụọ ọtụtụ mkpagbu na afụfụ ka ọ ya afụ tutu ọkwụcha ụgwọ ahụ niile onwezi ike wee gaa ezumike oge ahụ ọ nọ n'ezumike ka o nwezi ogo ịnọ ụwa ọzọ ekele m gị n'afọ Chukwu na aja anyị darụrụ nne